Gwanụ ndị Igbo ka unu kọwalụ m ihe unu lụ. Ndewo, anyị okwuru ma mgbe anyị bịara ezukọ unu maka ihe niile anyị bịara accomplish wee mechie wee tachaa ahụhụ wee mee. Anyị anyị bịara egwu mgbe ahụ na anyị ahụ ihe ya Si ụnọ n'ebe. Oyebenwu na mmiri oya jee n'ana oya jee n'ana na mmiri. Tata anyị eme ihe ahụ. Unu gara Anyị azụ unu ga-enene ma ụgbọ nwanne m Ebube ọ na-che ọ bịara chee wee ọ bịara chee maka mme Biafra flag, then m bịara emeche Biafra flag. Ee, o chee maka mmiri ego nwa mezie enyi. Okwu ịkwatukwana rocket unu lụ. Oke imezi bụ nke Ebube. Nke bụ isi na nke bụ nke Ebube ke nke Ebube. Nke Ebube. Ehe, ke nke gị kwana. Nke nke m. Nke anyị nke m do mostly shaped like a turtle ship, and nke Ebube o dụkara m a rat, mana ọ bụ ọ bụ dinosaur, ọ bụ dinosaur ya. Unu alụchagoni ya ka unu nene ma ọ ga-ese enu na mmiri ọkwụ ya ụgbọ mmiri unu lụ. Unu n'anya fa alụchagokwa ụgbọ mmiri fa lụ rocket iburu ya lụchacha rocket kwụba lụọ ụgbọ mmiri debe mana fashizi na fa ya eje nwane ma ma ụgbọ alụlụ ọ ya esekwe n'enu mmiri ka a maa ma fa alụtakwala ya o selu n'enu mmiri Ebube ka anyị predict ọ ya ese. Ọkwa o selu enu ama na unu lụta. Otu m bịara eme ọ bịara ese na mmiri. Papa, ị ya na-ege Ọ ya ntị. ese na mmiri, ọ ya ese na mmiri, ọ ya ese na mmiri. O see na mmiri ịma na unu lụtara ya, o sere ịma na unu alụtara ya ọkwụ ya. Yes, yes. Ngwa nene ngwa jee buteni ka anyị jee nene na mmiri ma ọ ga-ese m. M bịara eme ihe m bịara test onye last time m bịara. Ngwa oke nwa kwuo, ngwa gwazianụ m okwu tupu itinyewe ya na mmiri ka o sele enu. Ebube ọ ya tupu ya first maka na m bịara realize o nwere missing part. M jee m solve missing. Ebube kwuo nke gị ka ị tụgbue ka amalụ ma kwuo kwuo ihe ịchọ mme. Nke m bụ turtle dinosaur like oya flute. Ihe asị ka ị nene ma ọ ga-ese n'elu mmiri ọkwa ma ọ ga-ese n'elu mmiri. Ngwa tụgbue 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 ka anyị nene. O sekwele o sekwele n'eziokwu o sekwele elu. Kedu afọ ụgbọ gị papa? Kedu afọ ụgbọ gị? O nwere afọ ịkpọrọ ya mgbe ibe nwa dinosaur. Dinosaur turtle. Dinosaur title or boat? Ka ọ ship? Ship and boat. Ship and boat. Ka ihe bụ boat n'Igbo? Ụgbọ mmiri. Tinye nye mgbu papa. Ụgbọ mmiri. Ụgbọ mmiri ikwutere ya papa. Chee ka anyị nene. Oke nwa bịazianụ ka anyị nene kwuo nke gị. O sie elu imani. Nekwa anya na agịdịgba lụtara nke. Na mmiri. Ngwa kwuo kwuo ihe ịchọ mme ka ị wee tụgbuo. Nna tie ihe na mmiri. And ọ ya ese na mmiri maka na. Ịdụ sure na ọ ga-ese? Yes. Every. O sere enu ima na ịlụtara ya o see ima na ịlụtara. Ngwa tụgbue ka anyị nene. Mommy, ọ ya ese. Mommy, Tụgbue tụgbue papa. Mommy, part nke na mmiri. Waa, o segokwa o segokwa. Nekwa n'anya o. Papa nnekwu abịakwa nke papa nnekwu atụgbuekwu nke. Ne ọ na-ese n'elu. Ọ na-eselukwa na ụmụazị lụkwalụ ncha n'aka nekwe n'anya o. Ụmụazị bụ engineers. Three brothers, Trinity in one God. Trinity. Three brothers. Oke nwa agịdịgba na gịnị pa nnekwu. Kwuo na oke nwa agịdịgba nwa na onye la. Nke mụ na feli nke Obinna. Ya na pa nnekwu weta anọkwa na ha isi. Nekwenụ na ihe nọ na ha isi. Ọ nọ na high sea ụmụaka alụcha. Lekwe na anya o, lekwe na anya ihe na-eme ebe o. Chimo. Chimo, ụmụazị na-alụkwa ncha n'aka. Ụmụazị bụ rocket engineers, ya na rocket scientist. Papa nnekwu nke ịlụtakwa. Lekwe anya o. Papa nnekwu na-abịa ifix kwe nke mụọ. Papa nnekwu be anyị o. Oke nwa be anyị. Wow, kụọ aka ake nwa kụọ kụọnụ n'onwe unu aka unu na-eme ọfụma. Kụọ n'aka kụọ n'aka kụọ n'aka. Papa ka ihe ikwu. Papa ka ihe ikwu. Ikwukwala ekwu na ọ ga-ese. Ọ maghị ose ịmakwa ihe ị na-alụ papa. Papa ịma ihe alụ. Papa ịma ị na-asụkwu ekwu ụkwụ na mmiri nwa. Oyi ga-atụkwa gị. Isugbu ya n'ụkwụ ụnụ ya. Yes. Oke nwa na-ebost si n'etu ọnụ si na gịnị? Ke ihe ikwu papa? O jee n'elu o sele ese. Akwa afere gaazụ papa nke bụ akwa n'one a na-eyifu ibi ịkwa onwe gị mmiri itibekwe mmiri chi yifu chi yifu chi yifu mgbe niile oke nwa enyegolu gị aka akwa n'one ka eyipụ bụ kịta ọ dị ịtọ ịma na ị na-asọ mmiri nsọ emechekwa ije na akwa onwe gị mmiri obere ime aka si yifu si yifu nwa ọ na-adọ ọcha mmiri metụrụ enyi. Ee, ngwa jezie kọwaa nkọwa rọket unu lụ ya na m. Chidike osolu ị na-akpọli ya osolu Chidike ọ na-atọ ka anyị bụ Chidike do taller than rocket more rocket move taller than Chidike. Chidike bịa Chidike bịa. Ọ chọọ ka o gosi unu na rọket etoro ogologo na ọ ka Chidike wee too ogologo. Chidike ka anyị ọ si gị rapụ ya ọ chọrọ. O bere gị akwa ka onye tikwelu nwa iwe o bere gị o bere gị akwa. Kwa na-ekwunu. So ihe na-ahụ bụ Chidike ọ ya-ahụ ife du taller than rocket mụ Chidike bịa. Ọ sị na ọ chọrọ ị na-achọkwa ya. Ego m onwe m anabịa m ewu na ọkara Chidike iwe bịara karị Chidike. Ọ kali Chidike n'ogologo. Ka ihe bụ ihe wụsacha n'ala. Ka ihe unu wụsacha n'ala nke. Unu lụrụ ya. Ka ihe bụ ihe anwụ papa. Ka unu jikwa Lagos wee lụkwa. Unu na-alụkwa ncha papa. Anyị yara yuzu onye wee bi uru iwe Biafra.